Gọọmenti Anambra steeti site n'iru ọrụ kọmishọna na-ahụ maka omenala njem nlesepụ anyị n'imetụ obi ụtọ ya na iru ọrụ onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ na ọgwụ bụ Dr. Godwin Nnadozie lere ọbịa wee nye ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ enwere n'ime steeti a iji wee kọwaa nke bụ nke banyere ọrụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ dibịa omenala na ndị eze nwaanyị enwere n'ime steeti a. Onye nta aka Nchibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-agwa ndị ahụ okwu ka onye kọmishọna na-ahụ maka ọdịnala mkpori ndụ na ihe egwuregwu bụ Maazị Don Onyenji mere ka amata na gọvanọ Chukwuma Soludo bụ onye hụrụ omenala na ọdịnala ndị ahụ dị mma n'anya ma kwuo na ya bụ ọgbakọ bụ iji tụkọrịta ụka wee gwa ndị ahụ ka ọnọdụ gọọmenti n'ebe metụtara ime dibịa nakwa ndị nke a na-akpọ eze nwaanyị si gbatakwuru na steeti a ma kọwaa na ebumnobi gọọmenti steeti a bụ ịchụpụ ndị adịmoroja ndị ojiakpa eli ozu ahụ. Dịka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ dọkịta Lọmefosi mee ka mata na o nweghị mgbe gọvanọ Soludo kwuru na ndị ọdịnala amabizi na steeti a maọbụ na ha agaghị na-ekpe okpukpe sọrọ ha, mana gọọmenti mere ka o doo anya na ndị ochongonoke ahụ bụ ndị na-emebisi steeti a n'aha ọdịnala bụ ndị a na-achọghịzi ma ọlị, ma kwuo na agwago ndị prezident jeneral obodo dị iche iche ka ha chọpụta ndị niile na-ekpe ekpukpe ọdịnala maọbụ na-eme dibịa n'obodo ha ma mara ndị bụ ndị. Onye na-enyere gọvanọ Soludo aka n'ebe ọ metụtara ihe gbasara ọgwụ na akụmakụ ọgwụ bụ dọkịta Godwin Nnadozie mekwuru ka o doo anya na ya bụ mkparịta ụka bụ iji hụ na akọwara ndị dibịa ahụ ebe gọọmenti kwụ na ya bụ okwu na-adaghara aghara ma kọwakwara ha ihe ndị ha kwesịrị ịma gbasara ya bụ okwu ekwuru na achọghịzi ndị dibịa adịgboroja ma ọlị na steeti a. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.